Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuenu. Anyị abịago na-agba nke ụbọchị taa na Igbo bụ Igbo. Ama na onye ọbụla bụ onye Igbo ebe ọbụla ị nọ na ị na-anụ onu anyị na-asị na ọ ga-adịrị gị mma n'aha Jizọs Kraịst. Jizọs bụ onye Igbo. Achọrọ m ka m gwa gị na ọ bụ n'ihi Jizọs, na ọ bụ n'ihi ndị Igbo ka Jizọs ji bịa, n'ihi na ndị Igbo sitere n'agbụrụ nke Izrel. Ife anyị na-ekwu n'ụbọchị taa Igbo bụ Igbo bụ ebe onye Igbo ọbụla nọ, biko ya wenye aka elu, na onye wenye aka elu ka ticha na-ajụ ajụjụ. Onye ọbụla bụ onye Igbo, ịmala ebe ọbụla ị nọ ka ị zaa afa gị. Anyị na-asị na udo ga-adịrị gị. Ị gaghị anwụ ọnwụ, ị gaghị anwụkwa n'ọnwụ ndị ike, ị gaghị anwụ ọnwụ Fulani herdsmen. Ị ga-abụ onye obi aṅụrị dịrị, ị ga-abụ onye udo dịrị. Ọ ife anyị na-ekwu, na-agodo ya ọfọ, na-ekpe ekpere n'elu ya, wee na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma. Anyị ji ohere a na-ekene onye ọbụla. N'oge a bụ Igbo bụ Igbo bụ oge ndị Igbo ọbụla ji ekenelịkọta onwe ha ekene. Ọ bụrụ na ị na-anya n'akara ekwentị dị na skrin gị, ịkpọ anyị na fonu, anyị enwe ike, anyị na-aga kparịta ụka, inwe ike kene ọha ekene ma unu. Ikwu ebe isi akpọ, ikwu afa gị. Anyị na-anya, anyị ga-afụ ka obodo anyị si wee debe isi taa. Obodo anyị atọzi ụtọ, mana aka ọdụna ka aka dị na nwaanyị ọ ga-atụkwasị di ya. Ntị amara ama ahakpa ya ihe mara ọ eji ya anụ ife. So Igbo bụ Igbo, anyị na-ekene unu na-asị na ọ ga-adịrị unu na mma. Anyị kwuru na onye Igbo ọbụla ga-adị o. Anyị wee sị ka unu gaa anyị ntị n'onu. Ọ bụrụ na ịbụ onye Igbo mana o nwere ife ị nwere megide nwanne gị, wetara anyị ya n'Igbo World Television. Ọ n'Igbo World Television ka anyị nọ ugbu a. Anyị nọ live on studio n'Igbo World Television. Wee na-asị na ọ ga-adịrị unu na mma, udo ga-adịrị onye ọbụla. Ọ bụrụ na o nwere esemokwu ọbụla dị n'obodo ọbụla n'ala Igbo, biko gbaa ọsọ ọsọ wetara ya ọnụ na-ekwuru Igbo. Afa m bụ onye isi nchụaja Ndụbụeze Ụkachukwu. Ọ bụ m bụ onye isi nhazi nke ụlọ ọrụ Igbo World Television. Ndị be anyị, unu ga na-afụ anyị mgbe niile. Anyị na-ekene onye ọbụla bụ onye Igbo. Ka o si wee kwuru taa, anyị nụrụ ka ife si emetigbuo zọgbuo n'obodo anyị a bụ Naịjirịa. Ndị sị na anyị ga-adị, ndị sị na anyị agaghị adị, mana anyị ga-adị n'o. Ife nji were ohere a wee na-ekene nna m ukwu pụrụ iche bụ onye isi kacha onye isi nchụaja, my Lord Bishop Ndụbụisi Obi. Ọ bụ ya bụ Bishop of Nnewi Diocese nke ụka ndị Siemens. Na-ekenekwa onye isi ụka ndị Catholic Church nke dị n'Imo steeti. Achọrọ ka nwere ohere a keneruo ya ekene, n'ihi na ọ bụ ịfụ ihe ndị a na-eme gbasara ndị Igbo na-enye m obi aṅụrị. Na-ekenekwa onye isi m na nwanna m nwoke bụ Chief Sir Ernest Obiejes Obi Jackson n'Ọkịja. Na-ekenekwa ọkwụ aka m na onye isi mkpa bụ Dr. Patrick Ifeanyi Ụba Ebubechukwu ụzọ na Nnewi. Ndị a na-akpọsịrị gị afa bụ ndị ya bi na-enejere ha anya fụ na ọ bụ eziokwu na Chineke fụrụ ndị Igbo n'anya. Wee na-ekenekwa onye nna bụ ncheta obi a na-atọ m ụtọ bụ Chief Innocent Chukwuma Innocent Motors bụ onye izizi bụ onye Igbo rụpụtara moto n'ala Igbo, a na-ego ya ego dịka ndị ọcha si eme. Ife dị asọ Nnewi, anyị na-eji ohere a na-ekenye. Wee na-ekenekwa ndị Igbo dị iche iche. Na-ekenekwa gọvanọ Anambra steeti Chief Willie Obianọ maka ihe ọma pụrụ iche nke o mere ndị Anambra steeti, iwetara anyị ọnọdụ ụgbọelu nke akpọrọ airport n'Ụmụleri.
anyị mepere ya mbọsị a wee bụrụ ife na-enye m obi aṅụrị karịcha. Anyị were ohere a wee na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma ebe onye ọbụla na-anọ na nyakwa akara ekwentị dị na telivishọn ya ugbu a. Igbo bụ Igbo, anyị ekene m unu. Anyị jegbachaa aka ahịa bata, anyị ga-agwa unu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Ndebe anyị ekene m unu. Ndewonu, ndebe anyị ndewonu. Hello.